this whole main market and all the adjoining these things will be locked down for the whole of this week. There will be no market anywhere here. Are you hearing me? Each Monday will come. Each Monday will come and inspect. If people are not in their respective shops, it will be shut down again. If you like, I don't mind shutting down main market for the remainder of this year. I'm just from Oka. Everywhere is open. People are going about their businesses. Then you come down to Onitsha. Come down to main market. The once reputed market as the largest market in West Africa. Okay? Yes, sir. And I have just driven all the way from the junction with Ose to this place. Through much of Johnson, I've seen through Johnson, I've seen through Wright, and the shops locked up. I've peeped inside, a few persons here and there. I know that people have done this sit at home on Mondays for quite some time now. And as they say, you know, an abomination that lasts a year becomes culture. No. This can no longer go on in Anambra. Onyaka governor na-achị Anambra State gara n'ahịa main market Onitsha bụ ahịa a maara na ọnya bụ ahịa kacha ibe ya ọkacha ibe na West Africa niile wee mechie ya pee. Mmechi o mechiri ya bụ na ndị ahịa emepeghị n'ụbọchị Monday maka sit at home. Anyị maara na afọ one ma one gara aga ebidoro ya bụ sit at home mere ka ọ dịzie ka weekend gbatịgasịa bido na Friday ruzie na Monday ọ da akwụsịzi mbọchị ụka. Wee na-ekwu na bilion bụ ihe a na-ana n'iyi maka ya bụ sit at home emepere. Ma gwara na ọtụtụ ndị mmadụ bụ ndị ahịa n'Onitsha maka na ala adịghị mma bụ uru ndị nze. Na ọtụtụ ndị mmadụ na-azụ ahịa n'Onitsha esigo etu ahụ wee gbapụ gbana Asaba ebe sit at home na-adịghị. Ụfọdụ mepecha branch nke bụ na iru Asaba kịta na ebe ahụ bụzi second London ma ọ bụ Taiwan. Gọvanọ Anambra State wee sizi mba na ozuonu na a ga-emechi ihe gbasara sit at home na a ga-eji ike ikweta ekwetara. Ọ sịrị ha mepe oru nya bụ Monde emepe o wee were hama kpam kuchie ya nke bụ n'ụtụtụ a na ammo tank ndị polisi dị n'ihu nya bụ ahịa na emechie n'ahịa Onitsha. Epetike ndị Igbo Ugwumba ogetegete ogin na-eme iwe kwuo gịnị? Nke bụ eziokwu bụ that na ahịa emechiri dị mma dị njọ. Ngakọwara anyị. Akwadoro m etu esi mechi ahịa. Maka na o tego ụmụ arụrụma na ụmụ ọgbanje bido resasị ya n'Igbo. Anyị Igbo na-atọ bụ ka shuga nọkọta kpoye odogonyere n'ime. Ọ dị mma na-emechiri ahịa mana ihe mma dị against bụ ka esi mechie. Na ọ bụrụ na gọvanọ kpọrọ ndị isi ndị ahịa si bịanụ na ihe anyị eme na mmekpote ndị security ka nọ because ya na street maka ama na ihe bụ ụjọ ndị a bụ that na o megbo mgbe ekwubere ka mechie ya before ha pụta agba ụmụazị ka kpanapupu so o nwere ka ọ bụkwa data ụjọ dị ha n'ime mana o nwere one piece go today na Facebook somebody addressed that thing wee say that na ya na onye former governor wee chi kpara nkata o wee gwa ya that na mgbe ha na-achị ma gọvanọ Obianọ na ha try kpọta n'isi ndị ahịa wetu ihe niile na n'otu abụ n'eji na most of ndị na-achị n'ahịa bụ sympathetic to ndị IPOB
So here na kind of frustrated, and most of the time an umbrella market mental gate, no very hard body. So if you hear ni na dem, open a governor kwa, and na second open a governor choroka, okwa ndi is in here. Abacha kwa nkata ahụ, eje kwa ndị otu fasa maybe one boy men of here ka ye ndi mmadụ egwu. So na governor nwere ike ọ bụ na oji as chief secretary of the state, ọ bụ na of ihe na-eme, ọ bụ na akpọgo ndị hama, ọ bụ na mechaga everything na work we set okwu gaa ozugbo se tatụrụ na-abịa ahịa echikom maka ọsọ onye ọbụla ji ahịa no mepere na o siri ọnwụ dị mma mana mụnwa no ejuo maka masị na ọ ka echelu me security improve that is on Monday ndị security na-akpagharị everywhere ma udo ga-achị ma amị ma ndị otu ya ọ bụla na-eme like that mụnwa ka dị more satisfied mana on the second thought ihe onye nwere experience n'ogo na field kwuru tọkwara ụtọ maka ọ sị that na o nwere ihe ọjụrụ ọ sị ma ama that na majority of ahead na Anambra State the majority of ahead na Anambra State they controlled by external forces. External kwa? Because na ụmụazị ahịa agbaboy. Ịghọta? Ụmụazị ahịa agbaboy. Na so no here okwu ka eziokwu. So no beziri ọpụgo n'aka ndị nwe obodo. Banado ndị na sabotage dị ha na-eme. Ọ bụrụ ha chọrọ. So governor assist security enechago ihe na for that na the only way I so stop ndị a bụ ịkaba ahụ dị sure that na emesiri ike so as ka ha na-enwe ike chi ya bịa zụọ ahịa ahụ mana enwekwara ihe ikwuru ịmana ị na-ekwu ọnụ na-abụ and eji nwe eto ha mara ọnụ na-abụ ị na-ekwu bụ na emepebugo ahịa ndị a wee bịakwa gba akpọ enwere ndị agbagburu mgbe ahụ ma m ka gọọmenti agara akwamozu ha ka ihe nwekwara ihe nyere ha iwekwu na ọ bụrụ na ndị gọọmenti wepụtara dịka ndị udo ga-achị ndị a niile ebu egbe ma ọ bụ ndị ji katapọt ka ha na-akpagharị n'ime ahịa so that ndị a na-eme ihe na-abịa nye na ha akwata mgbọ instead of ị ga-agbagbu ndị na-enweghị ihe ha mere wee ihe ndị ọzọ egwu mana tupu itinye ọnụ n'okwu ka m lụtara anyị na mgbe Enugu steeti gọvanọ Mba batara wee mechie nke ọ bịara sụ ya n'ike ịma na ịsụ nchi n'ike o jiri arụtara ọgha ahụ ọ bịara sụ ya n'ike nsogbu wee daa enwe ndị agbagburu mgbe ahụ ozugbo ihe ha meziri bụ wee na-achịzi azụ iruo n'Enugu niile not n'ime ahịa Ogbete iruo n'Enugu niile ndị polisi eju n'ụbọchị Monde ịnọrụ mpaghara ọbụla n'ime Enugu town obodo bụ ebe ama na ha na-akpa ike ahụ ịfụ na helikọpta na-efegharị ịnụrụ ha n'etu a helikọpta efegharị ọ na-agbagharị obi ọkụka na-agwa aka ndị mmadụ na-apụta maka enweghị onye agụụ dị mkpa ndị Igbo anyị adịghị umengwụ enweghị onye ga-abụ ọfụcha ebe ọ na-agba mbọ ibe o si eweta ego ọ bụgoro nọ 5,000 na-abata anyị na-ede isi nwoke m na ị ga-abịa nata taa ọ mago na ọ dị mkpa ya nwee bịa ya bụ fọsụ eji eketa ichere na ọ ga-amịta mkpụrụ ka ọ kara ibu ụzọ mee ihe o kwesịrị ime maka enwere ndị be anyị na-akpọ unere anya tara ọjị ya bụ ịmụta ihe ndị onye ọzọ mere n'Abia steeti iruo n'Abia steeti ya bụ sit at home adịkewe ha anọgo m Ebonyi steeti na ihe Monde n'afọ gara aga njụọ asị ma Abakaliki mba amaghị ihe gbasara sit at home amakwa m na enwe mgbe Ifeanyị Ụba kwuru na Maazị Simon Ekpa bụ onye na-akwagide sit at home na ọ dịghị na be ha bụ Ebonyi ọ dịghị na Abakaliki abịa na-atinye ya na Nnewi na Onitsha na Anambra niile o wee bụrụ Igbo na-eme onwe ha ụzọ gọvanọ etu a gọvanọ si mechie ya a sị na bilion na-ana n'iyi mana kịta ka afọ azịrị nkịta ọbịa achị maka onye nọ n'ụlọ 1 week eme ihe na ụmụaka nnapụ ga-esizi ime ahịa pụta ndị a na-ebu akwacha baro agụụ ga-anyụ onye ọbụla bụ ka ihe i chere na kịta maka a sị na egbo maka iwe enye maka isi ka ihe i chere na a ga-emezi kịta ahụ gọvanọ mana asị gwa asị petike ka ihe na-ekwu obodo atụ na m ụmụazị anụ pụrụ isi asị na ewere aka na itinye nwata were aka kpọkọta ya nso asị m kwuo asị m na-ekwe ha second chance merekwa ife ahịa gwa ha na omemezi n'ọzọ na obekwazie kpaka m again igosifa ife eji webu gọvanọ because na like Ugwumba kwuru ụmụazị ya na-agba ọsọ afịa na ụmụazị na-ama aka n'akpa na ụmụazị ndị gere nke ha na-eme ọ bụ na agụụ gụọ ha 1 week a ha nkwere ike tọnọtụ ife ọzọ ọkwa sekuriti ka aka na-achọ ife ahụ because na like nkwu na mbido ọ bụ na-eji nwaanyị wee bido ife a
wee security tii na streets Anambra State ndị amị na patrol with vehicle ha udogachi na patrol with vehicle ha I don't think no maazi ya pụta because ha onwe chọrọ ịnwụrụ no na ha bịa wee fia ha tii na mbido mbụ wee tie onye ọbụla ojoba ha ahụ gọvanọ Soludo asị m kwuo asị m gị na ọka mma imego ụmụazị ife egwepụgofe ahụ ebe ije ha tata ije kwuo ha echi niile megherefe ahịa ka e wee zụta souls maka ada ama maka na eziokwu na ọ gbasara gị ebe ọ bụ niile eje dị covered mana ụmụnna gị nọkwa n'ime ahịa ụmụnne gị nọ n'ime ahịa ndị ọgọ nọ n'ime ahịa ka ị ghara iji na ahamekwe mebie ife ịnụkwu okwu na gọvanọ Enugu steeti o mere affect gọvanọ Enugu steeti bidoro ya n'okwu ahụ ekwu n'okwu ahụ ekwu emecha ọfụ ka ya mebiri ife o wee security everywhere the security na Anambra State that Monday especially everywhere fụ ndị police fụ ndị army fụ ndị udogachi fụkwo ndị aka odo ebe na ada ji biko mee ejina iwe ka iwe gosi na gị bụ gọvanọ ọ ya emebikwala anyị ife ọ dị mma n'ịpịachi okwu nke mbụ na gọvanọ biko ịgba na mbọ iwe nye n'aka emena ka ịha mana tupu ime nke ahụ akwụkwọ nsọ n'onwe ya kwụsịrị na ị ga-ebugodo ụzọ wepụ ihe dị gị n'anya tupu ịchọwa nke dị n'anya onye ọzọ biko mee nke dị gị n'aka maka na ọkwa kpọọ onye ọ dara n'isi ma ọ daa n'ebe dị agha eruo n'ụlọ ọgwụ a ga-anọ n'ebe a na-ekwu okwu weta polisi rịpọtụ weta nke ahụ onye ahụ ana enye ya ohe nke onye ahụ aga ya bụ biko na ọ bụrụ na ị maara na ndị be anyị abụghị ndị umengwụ na onye ọbụla chọrọ ịgba mbọ na ụbọchị Mọnde ahụ abụghị na e nwere ihe na ọ bụghị na ọ na-atọ ụtọ kama na arụ agba n'afọ bụrụ omenala biko etu anyị kwuru kịta si mechie ahịa ndị abụọ amọtank pụta amọtank ahụ nọgide de kama ya dị na ka nke Alaba International amọtank nọ ebe ahụ buru kasịa apaki ya ebe ahụ dịka ohe nọ o dozighị anya na ihe a bụ ọ dịka nke nwụrụ anwụ ka a bịara buso ebe ahụ ma nke edosara na ya nọba mgbe ahụ a na-eme ihe riot biko mee ka amọtank ahụ jezuo ọ bụrụ na anyị nweburu amọtank ya adịzine na baraks adịghị na polis baraks na polis ihe na bupụta ya ka obi ọkụka gba ndị mma e nwere etu ọ ga-abụ eme ndị Igbo bụ ije nye ha onye ọbụla apụta ụmụaka mee na acha afụ na mba na ndị a na okada eri ihe onye mụ anyị ya bụ biko na ịpịachi okwu nke mbụ biko gọvanọ anyị kwadoro ihe imere n'otu ụzọ wee na-asị ọ bụrụ na abịa ya ọgụ maka amaara m na okenye ga-emenata ihe o ji bụrụ okenye ọ bụrụ na abịa ya ọgụ kweta gị na ha kpaa ya ọfụma mana o ruo mgbe ahụ mara na ị ga na-eme nke ha na-eme nke ha onye sizie na ya enweghị ihe m nụrụ mgbe ị na-emeghe vidio ahụ onye sizie na ya emepeghe ụbọchị Mọnde kpọchie shọpụ nke onye nke ahụ ịkpọchie ya bụrụ 1 month agụụ gụọ ya na ndị bịa ikekwe na Asaba hapụziere anyị Ọnịcha pịachi okwu a n'anya ụmụ Igbo gere m ntị kịta ndị m chọrọ ịgwa bụ ụmụazị Anambra Steeti ekpopụ m n'okpu n'ize ya pụrụ na aka na-agazienụ m ntị ọfụma o nwere ife ngụta na Facebook dị very interesting o nwere ife nna afụ dị very interesting ụmụaka ndị Igbo ndị Anambra Steeti unu hapụgo be anyị niile hapụ ịzụ afịa hapụ ihe niile unu na-achọ ego mpute dibịa na-agwọrọ unu oke ite nọ na nga dibịa na-emerụ na awele nọ na nga ejikọ onwe gị ka edi reason dibịa na-agwọrọ gị ike ite eji aka ji wee were ọnọ n'ime anaghị ọzọ bikozi ha ya ndị agwọrọ oke ite ka ebe ite ha dị o nwere ihe kwuru kịta steeti na-agụta nọdị 65 mana eje mee elekshọn kịta free and fair omughe onye Anambra ya win 1 maka na ụmụaka achọghịzị ịgba bọị ha chọrọ ego mbute ha chọrọ ego ori echa ka nna anyị ha si wee mie wee bụrụ ndị ha bụ banyị na atọkwara atọ na Nnewi aya si na Taiwan of Africa ọ gachakwa na because na ndị mbịarụ ndị obodo ọzọ ejego ndị gbara bọị tekiziri oba kịta ha bịa ha nụọ nwa ọga go ana ebe ahụ na-esogidobe lụọ ụnọ ụmụ ha bụgo nwa dị ana in the next 10 years ha eso na ụmụnna so bụrụ chairman ụmụnna arụ emekwana eziokwu na chọrọ mgbasa but o nwere ihe ịchọrọ ịmarụ n'obodo ọbụla nwere culture ha weta tainted culture tii na nke ụnụ ncha merụ na ekide ha na-ekwu maka ahịa
ife ngụtarụ na maka nke ahịa ihe na-agwụ somebody del anyị etinye n'onyonyo a ọ sị na ọ bụrụ na ahapụ ndị isi na-achị ndị ahịa na ife ha na-eme bụ ha nwere allegiance to IPOB and ha nwere sympathy to them. So ihe ọbụla na-eme bụ ka ọnụ sisi mepee ahịa ndị IPOB asị ha emepe n'ahịa and ka sị that ka e wee create unfair weather to ndị Anambra. Maka na gịnị mere na osigo n'aka anyị pụọ mba ịzụ afịa anyị echi ya kwa because na jụọ ụmụ gị ajụjụ ndị ụmụazị anyị nọzi na artisans ma ndị na-arụ ma plọmba ma mekanik ma omezi nke ndị anyị na-eme ihe ụmụazị anyị na-eme kịta bụ epi fon. Ụmụazị na vileji pụta gwa gị model moto ibu, gwa gị shu iyi ego ole ka ọ bụ, gwa gị wọchị iyi na ọhọdụ original one ya. Ụmụaka na vileji anya ha dị n'elu. Onye ọbụla chọrọ ịgba Obi Cubana ka m gwụ na eziokwu ụna amụna Obi Cubana o butere ego. Ụna amụna Obi Cubana gbara ọsọ afịa na Abuja. Obi Cubana siri maput sipas kpọcha n'ụkwụ. Obi Cubana ha nche na-ebi na one room a na-esicha na aba na edina n'ime which is ịgba boy o wee megide chi wee tụgharịara ya ajụ chikichi tụgharịara ya ajụ ọhọ na wayo ọhọ na rituals. Let me tell you, ego inweta through rituals last only but 10 years maximum. O nwere 5 years asị gị mee sacrifice ike weta nna gị uwe oyi only 7 years weta nne gị uwe oyi nke ji bido oji nwanne gị wee mee ọkwa ya before 10 years o nwere ike nke nwa ịkpa ya egwu ha na kedụzi uru ego ha ana ome nke hapụrụ wee na ụmụ gị ama nkontrol onwe ya. Mana ọ bụ na ego tara afụfụ ego gbara bọị ego bọị nwere ntọnanị enezile ndị na-eri ego ka ndị ohi anya onye na-akasasị ụmụazị anyị a na-agụ egwu mana egwu ya na-akpọbe gị mana moto mana ebe ọbụla ị nọ enwe nke asị ọ bụrụ mbọ ka a na-agba ọgwụ ka a na-agwọ ị na-agbụ ya anyị so n'aka na-agwọ ọgwụ ị na-agbụ ya ọ ya eme gị afekt ma ụmụ gị afekt. Ihe nji ayọ ọnụ ife a bụ asị epetike ndị Igbo ana ihe a bụ ime obi eziokwu ka ihe mata dat na ụzọ anyị na-eje na-achịghị anya afịa ndị a na-achị chụpụ anyị na biznes ncheta anyị jikọ aka mpụ na biznes ha na-replace anyị ọ ya enyekwa anyị nnukwu nsogbu. Biko nụ ụmụaka anyị chi ya anụ nwee turn around heart maka na ọ bụrụ na ije hụ gbabọị ụmụ gị eje hụ gbabọị ndị nna ya ọnụ ụmụnụ biko taa na-erugo gbabọị ha bidokwa n'isi chairman ụmụnna yọbụ kọbara ụmụnna the extent of ịgbabọị ahụ because na aha gbagbo bọị kpatara ọnwụ ike ji adị nke tolite nwa obere vụ ọnwụọ ike asị na nwanne nna ya gburie ọhụ nwanne gị gbugo ọ rituals iji eme PG take in time ka ọ bara ndị obodo then governor biko through your commissioner for culture and decency affairs ka ebido kụzibere ụmụazị ka ha chigha azụ ụfọdụ na-echigha azụ to ọdịnala ha ma ihe bụ ọdịnala ụfọdụ ohije ụdị akwa ma ụkwụ isi na-worship ife ma ha ebe si wee bute ọ bụrụ ya bụ ọdịnala ọhọnya bụ omenala ọhọnya bụ iso ụzọ ndị nna ụnụ because na repercussion of those things dị too much. Most of you je gwọta oke ite in the next 10 years arụ ya emekwuo ọ na-ekpochapụ family maka ihe abụọ ọbara mmadụ whether you like it or not. Emechie m na-ayọ ụnụ biko ụmụ Igbo arụ na-achị ime anyị ka ọ dị deto ahụ. Gọvanọ Anambra steeti biko ana m ayọ wetuo obi ịpịago ha werekwazie ịtarị ya ọ bụ na ha emekwazi like Ugwumba kwuru iwezi onye nke ọ bụla shọpụ ya emepe ha onye bezi nke ọza gọọmenti dị mgbe udo gachibere we na bike agwụ ya ndị ba ekene m ụnụ ọ dị mma ebe nwata nwaanyị na-adụ nwa ọdụ ka nwa nne ya na-anọghị si n'ebe ahụ wee mụrụ ihe ọ kpọrọ ụmụaka ndị Anambra mana ama m na ọ sụrụ ya n'Igbo anyị niile na ihe okwu epetiketiri nke a tie nke a tie nke a tie nke a ihe dị n'ime ya bụ ebe ọbụla ọ nọ gbasa iwere anyị na-achọ ịpịachi ọnọdụ a wee na-asị onye ọbụla biko ntị ga-anụ ihe abụghị kpọhapụ okwu ata ya bụ na ọ bụrụ na ị na-esonyere mmemme anya biko nke ọbụla metụtara ihe anyị ji na-agbasa ozi a bụ ka anyị wee bido meziwe ala Igbo nwayọọ nke dị mma iwere ya nke na-adịghị mma ịtụfu okwu anyị atụfu na anyị adịghị ama ma o ruo echi anyị ekwuo nke dị mma epetike ndị Igbo Opuro Bros Igwe Jenga